Now, Nmiri Eweilo, ịpụta n'ihe onyonyo mma chọta vidio echi tinyekwu ya n'ilu akwụkwọ wee gwa m na accident na-eme na South Africa na-enwere ihe a na-eme ka accident kwụsị na mamara ihe na-akọ nke a dịba mana ka ikwugodo nke a na-eme kịta na ịpụta wee gwa anyị onye jizina akwa nwa ya ma ọgụ onye jizina akwa nwa ya ma ọgụ na-eji akwa nwatakịrị dị 2 years agwa oke ite na-eji akwa nwatakịrị dị 2 years eme gịnị agwa oke ite onye jizina akwa nwa ya mee gịnị ma ọgụ wee bịa na vidio a wee jụọ ọgụ si gị ị na-asị ndị Igbo na-eji akwa nwatakịrị dị 2 years agwa oke ite otofu okirika ahụ anyị na-egokwana from abroad okirika anyị na-ego ma akwa ụmụaka 1 year ma ụmụaka dị 2 years kedu emezi na ada eje na okirika chụọ akwa ụmụaka dị 2 years were agwa oke ite ọwụ nnọọ ka ọ bụrụ na ndị na-apareti religion na ana Igbo na-akọtọ ana Igbo Christianity bịa na ana Igbo bụ anyị ọnụ anyị hate onwe anyị wee na-enwe out of stupidity na ịbịa n'ọfịs Igbo Love Themselves Charity Foundation enwere more than 50,000 complainants ihe that is ọnwụ ji n'onu kịta but because na religion akọrọgo stupidity baa ya brain o hate ọnkụrụ ya ga-enyere ya aka hate ụmụnne ya hate unity fight ka o nwee gọọmenti ga-enye ya good health insurance ka o nwee gọọmenti ga-enye ya ọgwụ ya arụ religion abịago kọtọ ya gwa ya na mmadụ na-egbu ya na-ajọ mmadụ ji ya na setan ji ya na nwechefuo gọọmenti chekwudozie Jizọs onye bidozie anya ọgbalịbịa Igbo Love Themselves maka ọmaazi ọ na-eme ọmaazi nwezeni solution na wee jụọ gị mmiri eche m na ebe dị na akịka ịbịa samokwu mana ihe kọrọ mgbe ọnụ mma nkọrọkwa gị ọnụ because I love you so much from the deep of my heart afọ gị n'anya mana iwe ọchịfe mkpu na vidio bụ onye ọbụla bidolu ka ọ kọtọwa n'Igbo ọ bụrụ mụnne ya ịpụtara instead of reply ihe m gwara gị kọba m ọnụ mana ọnụ niile ahụ ịkọrọ m mma asakwa gị ofu ofu vidio a ga-adị very short ka m nwee ike lalụ ụla ezubere m ike since today. Now, mgbe jụọ gị si gị ebe ọ na onye ọba na Idemili North local government ebe ọ na onye umeoji bụzọ ọgwụ ka ha ji akpata ego iyi ụzọ akwa nwa 2 years ebe ọ na onye Nnobi ihe na-enwere ego na Nnobi taa ma Joe Izazafa onye Ekwulọbịa ma ke ndị a nwechara ego na na-ewu ewu ma Obi Kuba na onye ọba ma chief priest ife ndị na-enwere ego because ihe me na ada akpọ Obi Kuba na onye ogwe ego taa ma Ojo Izaza ma ọ bụ chief priest because of internet because of gịnị internet because na internet na-egosi anyị ife these people na-alụ wee na-enweta ego ọ bụrụ na ọ gbaghị enwebelu internet ka Obi Kuba na Judega onye ewu ewu na ndị na-eti egwu were ya na-agụ egwu onye ewu ewu na oji ego banye na ihe ga na-akpọ Obi Kuba na bụ ritualist onye ọgwụ ego banye na ihe ga na-akpọ Joe Izaza bụ onye ọgwụ ego onye ọkọt ihe ga na-akpọ chief priest ife na abụ gịnị ndị ọkọt arrange the internet gosiri their source of income. Now mgbe jụọ gị si gị mmiri ebe onye siri ndị be anyị emezi n'ọgọ mana ọgwa charity anụnwa m bidoro from 2018 na-eme ọgọ na-ata afụfụ na-atalụ ndị Igbo afụfụ ka ọ dịrị fa na mma ọgọ ahụ ka ndị nna nna anyị megidere so onye ya na nwanne ya na ibi spoil obi ndị be anyị ga-achịrị akwa nwa 2 years dash nwa ogbenye ibi mebi obi iwe si na na-achịrị akwa nwa 2 years eji agwa ogwe ego wee si gị mmiri okirika ahụ anyị na-ejekwa na-ego n'ahịa mkpọ anyị na-ego n'afọ Igbo arịa mbụ unu kedu emezi na ndị Igbo dị eji egowa akwa nwa 2 years na okirika wee gwawa ọgwụ ego oke nke ndị ọcha dị awa ọkụ sọsọ nke anyị bụ nke ya awa ọkụ akwa nwa 2 years ebunatara from abroad ejiro nke ahụ eme evil sọsọ nke ji eme evil bụ akwa nwa 2 years yiri n'ala Igbo ifurukunu si abụọ ala Igbo ọnụ otu a Jizọs si bụrụ onye ọcha
bụrụ God, Satan abụrụ onye ojii bụrụ devil. Mmeri na onye ojii ife onye ojii bịa ka o si n'elu na-agbadata kịta ọ gbawa ọsọ si na Satan, mana ofe onye ọcha ọ si na God, which is brainwash and brain mindset programming. I repeat kwa ma ajụjụ mmiri achọrọ ka kọwara m ọfụma na onye ajọ dị efu ụzọ before mụ na ga atọ ụtọ dịka onye Igbo ga-akwụ n'eziokwu, bụrụ nne m bụrụ nna m bụrụ nwunye m bụrụ nwa m, ikwu onye eziokwu akwapụ gị n'akụ na-ejebe nna eji maka eziokwu m na-aga ka trela o nweta gị ọkwatuo gị. If you must work with me, but to me na bụ ụzọ eziokwu Igbo Love Themselves Charity Foundation, ị ga-abụ onye eziokwu. Many nji pụtata na balụ staff member Igbo Love Themselves na enwenubeghị operation anyị chọrọ ime ma onye achọrọ ịgwọ ya nsị ya unu pụọ unu na dọkịta kpaa ka anyị gbaa apriko. Never. Kama ya nkwụsị ya were my own money tinye extra. I have never done that. And I will not. Ife nchọrọ iju na nke a bụ mmiri ọ pụtara na akwa ndị UK na-ekponata nwa 2 years ejiri nke ha agwọ ọgwụ ego, ma na onye Igbo arịa m nwanne gị chịrị akwa chinye onye ụzọ ụwa n'ebe nna m ọ bụrụ iji agwọrọ ọgwụ ego werekwa ile gị gụọ eze gị ọgụ mmiri Eweilo ọkala agwụ nke ha aga mmiri Eweilo ịpụta gwa anyị na enwere ndị na-egbuo mmadụ just ka pikọtọba n'Igbo na ebe bụ my concern. Sakotas na Igbo dị holy, Igbo dị fruitful. No na 75% of some ndị Igbo bụ okpo mugus, international mugu. Ibulu okpo ide for something biri Germany. Enwe nye Germany bi na village gị. Ibulu mugu ide 20 years, 25 years ka na-achọ ọrụ inwe ọrụ. And the chọrọ ịma na ọ na-enwere factory na be nna gị ma na inwe ọrụ ị na-eje ekpere ka ị nweta ọrụ ịdịrọ useless bụrụ mugu as onye Igbo ịdị 18 years nwebere ihe na-arụ iji aka gị alụ ị ka na-agụ skuul and enweghị ọrụ ihe ị na-eghe opụpụ na egocha akwụ na Jizọs enye gị ọrụ ọ bụrụ a foolish man, foolish lady, foolish girl ka ewu inwe sense ịdịrọ nzuzi bụrụ mugu wee na-enye testimony na igoro moto onye ọcha nyarụ for 14 years, for 20 years. Ikpo ya no Jesus nyere gị ma ọ na-alụ nsị nyere gị ọ bụrụ international mugu ka ewu mugu gọbụrụ mugu one ịbụrụ mugu taa onye Hausa na-achị gị for something years dịka onye Igbo na-agwa gị na 75% of ndị Igbo bụ mugu adịghị mere ha mugu bụ religion maka ụgba ngwa gị today maka na religion na-eme onye Igbo ofu eziokwu ọgbapụ ọsọ mana reality ihe itinye ya ọnwụọ ọkụkọ na mmiri. Achọrọ m ka kọwara m nke a ọ pụtara na akwa nwa 2 years ndị ọcha anyị na-ego n'okirika ọ pụtara na ọ da-awa ọkụ n'ọgwụ ego na ọsọsọ nke a onye ogidi ga-enyere onye ogbunike na-enwe nwa ya na-agba ọtọ kama onye ogbunike ga-achịrị ụzọ akwa adachi onye ogidi ka o yiri akwa bụ onye anya na nwanne ya. Mmiri enwere pụta na soshal midia si na-eji agwọrọ ọgwụ ego. Mmiri enwere ụzọ amụ nke a. Secondly, ị ga-egosi nwa m onye ahụ ji okirika gwọ ọgwụ ego mmiri. Achọrọ m ka ị gosi m ya. Kwe na anụ broda. Achọrọ m ka ị gosi m onye Abagana, onye Enugu Ukwu, onye Anam, gosi m onye Aguleri, gosi m onye Ịgbarịa Mbunu jiri akwa nwa 2 years gwọ ọgwụ ego nwee ego taa n'ala Igbo. Gwa m onye ọ. Achọrọ m ka ị gosi m onye ahụ. Nke ha ga na ị na-agwa anyị na na-eji aka n'ala Igbo na robo be nna m ma ọ na-abịa ugwe ka ugwu onye ma ọ n'ugbe na-ajịma ma ọ bụ na mkpụrụogwu ma ọ bụ na ụvụrụ. Ịchọ ịgwa m nkịta na ịbịa n'ụzọ ụwa na be nna m ma na ọpanda na-enwere ndị na-enwenye mmadụ aka na mkpụrụ obi wee dọfụta mkpụrụ obi nwatakịrị pum wee were ya tinye n'ite ego abịa na broda. Ife niile ọkwa ka Igbo na-asụ oyi, ife niile ọkwa ka enwe ihe ọ ga-abụ mmadụ n'ụcha ọgbara bịawa na nke gị. That is the religion for you. Eziokwu bụ ofu na Nigeria, bụrụ ofu na China, bụrụ ofu na London. Inwe malaria kịta ofu ọgwụ enye gị na Nigeria. Inwe fever kịta typhoid ofu mkpụrụ ọgwụ ada ofu diagnosis enye gị na Nigeria. Nye gị ọgwụ ọna ka ya enye onye China, nye onye London, nye onye America,
onye Saudi Arabia, onye Egypt. Also religion ga-eme ka onye Africa ma na onye Egypt bụ evil. Na o nweghị ochi, na o nweghị power. By then, out of stupidity, ozuzuzie ka oje tigbuo onye Egypt with ekpere, onye Egypt were ma gaa ya n'ọnụ. Isi ya daa n'anya. Kedu onye agwọdoro ọgwụ ego n'ala Igbo? Mmiri enwere pụtasị m na ọgwụ ego dị. Ngwa, mmiri enwere gwazie m onye agwọrọ ọgwụ ego n'ala Igbo. Ndị na-ewu ewu ji ego taa n'ala Igbo bụ n'Obi Kubana. E-money. Ka esi nwanne Joey Zaza. Ndị ọgwọrọ ọgwụ ego. Ịmadụ ole tie n'ime na anya mahọ ndị mmadụ ji kweta na ndị abụrọdọ ọgwụ ego na-abụ ịntanetị. Because na na-afụ ebe ego ha si abịa. Ọ bụrụ na ịntanetị adịghị banye na ahụ ndị ụka na ndị dibịa ga-eme ka anyị mara na afa bụ ndị ọgwụ ego. Ị na-anụ? Kedu onye bụ onye ọgwụ ego n'ala Igbo? Ọ bụ onye ogidi? Ọ bụrụ na enwere dibịa manipulate gị ji egbuo mmadụ betala betiki ya, ọ chọọsị chọọ ịsọ ile aka gị n'ọbara ka o wee jidesie gị ike, o nwee ka ọfụ na inwetawego something ka o wee na-ewere 10% gị. Ala ahụ ibetelu nye nwa dibịa bụ ala, ike ahụ ibete nye ya bụ ike. It's not going to yield any money for you. Ọ bụ na 75% of ndị Igbo religion na control abụrụ ndị nzuzu, bụrụ efulefu, bụrụ onye abalị. Ọ ga-anọ na Italy, pastọ nọ na Nigeria ebe ọkụ adịrọ, a na-ekperi ekpere ka o nweta dọkụmentị, bụrụ onye obodo. Onye oji, onye nzuzu religion na n'iyi na-eme ekpere na Italy na Germany ka o nweta akwụkwọ ndị Europe, ma chefuzie na the same Europe gwara ya na Baịbụl n'ụwa chọrọ imebi. The same onye nzuzu chefuo na enweghị onye Europe nọ na village ekpe ekpere ka o nweta akwụkwọ. Na nzuzu emego onye Igbo dị nzuzu na religion ka o kweta na Jizọs ma alụsị ga-enye ya akwụkwọ ka ọ bụrụ onye Spain, ka ọ bụrụ everlasting slave. Kedu emu nunu na-akọ? Sọsị ihe ga-eme n'ụwa iwu na-embu reality. Kwenu kwa na mụ na gị chọrọ ya ka mụ na gị si ịkọtara ya na m akọ fiction a ọ na-laikiri Mmiri Eweilo ka ị bịa nyewe m advice. Imani chọrọ ka mụ na gị si, mana the last thing ga-emebe ịkpọ Mmiri Eweilo iyi. Mmadụ ndụ mee ya. I love him from the deep of my heart. Mana o bidoro na ihe mgbede ya kọtọs n'ala Igbo, ọ ya nye anyị practical evidence. Nwa bụ Ezeaku bụ ndupụta onye afọ ya zara aza, nduje ya ụlọọgwụ, waa ya afọ, mbupụta ihe ngosi na ihe mbupụtara ya n'afọ, gwụ na how many kg ọ dị, gwụ na afọ obodo onye ahụ, gwụ na afọ village ya. Unu bụ ndị chọọchị, unu bụ ndị dibịa, gosi na anyị ofe evidence. Onye nke ya nọ na Nando gosiri evidence, weta ọkụkọ ya na Okongwu dibịa, if I'm not mistaken, ọ dịka ha na abụ mere ya, weta ọkụkọ wee pidi aka na ngụgụ ya, ọkụkọ nwụọ, asị na ọgwụ na-aya ya na ndụ gburu ọkụkọ. Nje na Asaba gote ọkụkọ, pidogwu ya aka na ngụgụ, ọkụkọ nwụọ, pido ọkụkọ ọzọ nwụọ, gbuo ọkụkọ ịtọ dị se nwe osigbu nke ọzọ. Mana anyị che believe ọ na maka na o chere ya n'ịlụ ọgwụ, na ọgwụ ahụ dọgburu ya. Onye ojii nwere ọgwụ na-egbu ọkụkọ, mana ndị Fulani analụghị ebe ọ na-akọ ugbo. Onwe ọzọ onye ụzọ ụwa na-eji ugbo kịta, agụụ ga-anyụ n'anya 2024, 2025 gwa ndị Igbo. Ebe ọ na religion na-anụ nụ n'iyi, nwanne anyị nwoke nọ n'Enugwu were amụma maka ịhụ na onye na-ebupụ amụma na-enwere onye ọgwụ ego abụ amụma, nne ga bụrụ onye ọgwụ ego, nna ga bụrụ onye ọgwụ ego, gị nwa na-ekiri m nkịta bụrụ onye ọgwụ ego. Ọgwụ ahụ egwọrọ maka biznes gị, onye nwe mere o ji agagharị n'iru. Ihe mere o ji agagharị n'iru na ị nwere ngwa afịa na onye China produce that goods. Ọ bụrụ na emechie bọda ma gị ma ọgwụ ego ga shop ga nọrọ empty today.